m onye ajụjụ ajụzi n'emo Elie ndị eso Chukwu ọ bụ ya bụ Chukwu na-aza ekpere ọ bụ ya ka m ga-eso Chukwu maka na ọ bụ ya bụ Chukwu kere m onye ajụjụ ajụzi na m Chukwu na-aza ekpere okike kere igwe ke n'ụwa onye okwu ya bụ na eme eze ndị eze na-aza ekpere ọ na-abụ nnekọta ihe ọ na-emere m anya agbara m egwu gbasie ya ike ana m agba egwu dịka David si gwa aka na-egboro m Chukwu manụ okike m shikamashari okike m na-aza ekpere onye ajụjụ ajụzi nne m onye ajụjụ ajụzi nne m Elie ndị eso Chukwu ọ bụ ya bụ Chukwu na-aza ekpere ọ bụ ya ka m ga-eso Chukwu maka na ọ bụ ya bụ Chukwu kere m onye ajụjụ ajụzi na m ọzọ ekpere o Broda, gịnị ka ị chọrọ ka m gwa gị n'ụwa? Ọ bụ na ị maghị ozu kpọrọ gị. Sista, gịnị ka ị chọrọ ka m kwue? Ọ bụ na ị maghị na Chukwu ba ike. Ọ bụ ya kere n'igwe ka ụwa onye ọma kesia mmadụ kpara ụwa n'aka. Ihe o kwuru ya bụ ihe anyị ga-eme n'ụwa. Ihe o kwuru ka anyị ga-eme. Onye o siri nye dị ndụ ga-adịrịrị otu a ya mere ya bụ onye ga-esogide ya. Bịanụ ka anyị soro Chukwu ebube o duba anyị n'ime ndụ. Ọ bụrụ na ị soro Jizọs sobe ya ihe ụwa gara gị were were sobe ya ije sobe ya ije sobe ya ọ bụ ezi enyi sobe ya ije sobe ya ije sobe ya ọ bụ ezi nna Ifeọma na-emere Amerika agụde n'igwere otu mkpụrụ anya dị isi ụbọchukwu ịbịala n'ụwa wee nwụọ anya ndị ahụ ụzọ Chukwu ọnụ m ji ekwu okwu ụkwụ ndị bụ ụlọ ji aga ije n'ụwa amatụghị na nweta mmụọ na-eto ọ bụ ya ka ndị echetala mgbe ụwa na-achụgharị m ka ha bụ n'onye amụma egwu na-eguru niile ntemụla na bebele webọkụ n'ise bi n'eluigwe nụ onye na-eme otu ugboro ọsọ ugboro asaa dede n'igwe ke anya n'elu ụwa ihe ọma ị na-emela nyerika
were gaba mgbe bụrụ nna m n'elu akwa gị bụ Chukwu na-eche anyị nchenuo mgbe se ndịri gị n'abaka chụgharịwa m kwuo akwa gị nyere m bulletproof ihe ọma ị na-emere m ọ na-abụ nchekata ya ebere m akwa otu isi fụ m n'anya otu isi fụ m n'anya ka ndị agụ n'egwu ayara bụ shikaba chetere bụ ịkama sitari maka tayi ịkama sare karịa onye ajụjụ ajụzi nemo onye ajụjụ ajụzi nemo ọ bụ ya bụ Chukwu na-asa ebere ọ bụ ya ka m ga-eso Chukwu maka na ọ bụ ya bụ Chukwu kere m onye ajụjụ ajụzila m n'ụwa ataki karịa ezi nna m dadi eze ka ya o wee ezi osisi kpọ nwa m n'afọ agọzie m n'afọ okpezie ekpere bụ amụma n'isi m o wesị m nwa m na mmadụ agaghị ebu sọfani ji Chukwu n'akike sọfani ji Chukwu ekike nụ mmadụ dị ndụ n'ọgaghị ebu Nwachimeleze na Golore ihe na-emesi na Chukwu egwu mụ na-agụ n'osi na Chukwu nne nna m n'otiri egwu tisie ike site n'egwu nwere ofe egwu nye n'ụmụ n'aka n'ụọ tisie m Chimeleze nwa mama tire n'egwu tire egwu nwere egwu gbasa ozi ọma n'elu ụwa n'ezie n'otu obi iro isi selechanụ ihe o ji elecha maka na o ji Chukwu na-adịghị ụmụ ọnụ ya na-elechanụ maka na ha ji Chukwu na-adịghị ọ bụ ya mere Chukwu ji agọzi ya n'ụwa
ajụzi n'eme kedu ihe ndị eso Chukwu ọ bụ ya bụ Chukwu na-asa efere ọ bụ ya ka ndị eso Chukwu maka na ọ bụ ya bụ Chukwu kere mmụọ onye ajụjụ ajụzi na m onye ụta takwara m onye ajụjụ ajụkwana m nwaanyị njekwa otu a kedu ihe ndị eso Chukwu sọ Chukwu ba ike sọ Chukwu bụ ọkasị akasị n'ụwa eze a na-ekpesara ọ ọgwụ bụ ya ka ndị eso Chukwu onye aka ga-eso n'ụwa onye aka ga-esogide n'ụwa onye ajụjụ ajụzi na m onye ajụjụ ajụkwana m onye ajụjụ ajụkwana m nwaanyị njekwa otu a onye ajụjụ